Idasigodo boye n'ụwa n'ọnwụ pụrụ eche maka na ọnwụ bụ n'ụgwọ onye ọbụla ji n'ochi iwu bụ na a ga-akwụ ya akwụ. Chineke na ndụ gị ka ọ pụta ihe n'aha Jizọs. Anyị chọrọ ịnụ okwu Chineke na mkpirisi. Mana tupu anyị ekwu okwu anyị ga-ebe ekpere wee nara ike. Ebe ọ bụla ị nọ mechi anya gị, ọ bụ n'aha Jizọs. Onye ime n'igwe ụmụ gị agbakọkwa n'oge awa dịka anyị na-achọ ịnụ okwu gị kwee ka okwu a meta mkpụrụ gbara mgbọrọgwụ n'ime ndụ anyị. Mmụọ ọbụla ga-asị na ọ gaghị adị ire anyị akagbuo ya sị na ọ gaghị abịa na mmezu. Anyị ekpuchi ebe a niile n'ọbara Jizọs. Ihe niile a ga-eme n'ogige taa anyị na-ekpuchi anyị ma ọbara Jizọs. Ka ihe ịba akwa ghara ịdụ na ngwuru ọzọ. Ka ebumnobi gị banyere ezinụlọ apụta ihe. Nke a ka anyị yọrọ kwere na ị ga-eme ya site n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị. Amen and amen. Chukwuna onye amamihe onye kere eluigwe n'ụwa anyị ekele gị eze. Aga m soro ndị mozi na-enye gị ekele onye okike. Aga m soro ndị mozi na-aja gị mma. Osimiri na-erugharị n'otuto gị eze ka ahịhịa dị n'ọbịa na-efufe ka na-enye gị ekele eze. Ụmụ mmadụ bi n'ụwa na-ebu imere na-aja gị mma baba. Anyị na-asị imela imela imela. We just want to say thank you to this awesome God. Isiokwu anyị n'ụtụtụ a bụ mgbe dịrị ihe ọbụla. Praise God. Our topic this very moment, this morning, but there is time for what? Everything. Ihe ọbụla na-eme n'ụwa enwere oge dịrị ihe ọbụla. Enwere oge eji amụ nwa. Bifo a na-amụ nwa enwere oge eji wee dị ime. Wee paa ya n'abọ. Ọ ruo 9 months. Eme gịnị? Amụọ ya amụọ. Amụzie ya ewee netebie n'ime dum ya n'ebe ara tukwuru ana gadi ije gbaba ọsọ ewee tolu wee na-eme gịnị na-eje ewee chọpụta wee baa na pre-nursery onwe nke a na-akpọzi what? Pre-nursery. Esizie na pre-nursery graduate
by what? Nursery school, pumping. As in a primary. From primary, you enter secondary school. From secondary, by Mahadu. Ochua ko get the ring of that men again. No one. Okay, do Rumbaja Mumma. Mortgage about some. Mortgage a lily in your timetable. And when afternoon meal, no to when cangas. Agro again, agro yon meaning and with time. Sana Bible, even know what? And when all gauge a mumma the mortgage am. When all gauge and mortgage are mother. So meaning there's time for everything. You that is sitting down listening to this voice, one day, one time, you're gonna leave this planet Earth. Because it is written that everybody is wanting to give accountable of what you're doing with your life here on Earth. Because peradventure, one day, you might look on me. Even you might remember that woman that picked that day. They had a news, she is no longer there. Because the Almighty God, He has, He made God joy, He made it, He has here. Ochaka sponsor the way, and when He came through Odogu will know what go end. She ain't go Odogu Karegini, Odogu. Mana Bible make a man of God in the Lambos near making it. He am He got in the beginning, but you know. Oye mula, Oye gora, Panuro Pike, Ogebilite, na Wegurapuna. Oye Pere, Apamu, Omabirimwa, Oyaranyamwa, Oye Pere, Nguluni, Lanibe. Imana Nambura Kada Luna, I didn't make it, I didn't put it. So now that you're privileged to be alive today. It's not because you're too holy. Abraham can even let Abraham can even mansion here and there. Man, where here anywhere Jamaica where they do. Onya de kuma ki amura and what you say, hey, I live a shadow. One day, whether you are righteous or righteous, you will die. And what? And give account. Somebody shout amen. Amen. So everybody in the Bible, baby, dollar nyanya, akwa Ecclesiastes. You see it from 1 to 3. In whichever go Hebrew 9:27. Now, abi ha kwadoro no no. Enwo umbochi. Otu umbochi acho masemezigine. Masamuzine obru ni ikupi. Otu umbochi acho mu nwa di ile na ekwu. Asina nwa anya upulokwu mbochi ma na okuchele okwu. Ona ba otetezi n'ụwa. Ọ bụrụ ikwere nke atụrụ m Jizọs igwe. Somebody shout amen. Somebody shout amen. Somebody shout amen. Onye ina pupel kari n'okwu okote. Hallelujah. Mgbe ị na-akwakwa mmadụ bụ onwe nke ị na-emegide ka ị na-akwa. Praise God. Maka ife anụ o nwere ike isi ihe nwaanyị bụ ibe na-efuke n'ibe. N'ebe Chukwu nọ, o nwere onye nwoke iche nwere nwaanyị iche, onye ọbụla bụ mmadụ mmadụ. Somebody shout amen. Ibe ntụba wee gbadata ibe unu ewekwe n'iwe. Mana a na-ahụ ekwu na na-akọ nke unu. Mana ege iwe anyị na-ekwu maka na anyị chọrọ ime ka anyị nye unu ere ka unu mere dolu unu. Mana bụ nkwanye nwaanyị na gịnị amụta ibe. Somebody shout amen. Onye anyị na-ekwu bụ Chikere ihe niile, the creator of the whole universe, the maker of life and death. For that reason, you need to reverence God. So, I did but no, I had to Kaina. I have shown you the original pussy, but I is an album on Awka. Okay, uncle. I
zụrụ ohi na-eji ọkpa emere gịnị ọdabaghị ka anyị nọ ya nwa ka anyị wee sị ka anyị rute na-erute ọ bụrụ bụ onye agba na-eso nwe somebody shout amen. So ihe ndị na-ekwu iwe bụ na mgbe dịrị ihe ọbụla na-eme n'ụwa mgbe eji amụ mmadụ na mgbe mmadụ ga-eju na gịnị wee nwụrụ nwanne ụnyaahụ wee one young guy like that olube 40 years ahụchaja na Wednesday n'azụ igbe ndị gaweche mụ na ya kalecha ọsọ m woman of God o tekwe n'ụwọchi ọkwa na ya mana ọkọta ọka ọkụ ya ka eruru Thursday ọ bịachakwa shop ya o kenecheche mmadụ onye ọbụla ọ onye mkpali amụ ka ọ zọrọ ahịa ọkpa ele na wetie obiye eche ma na akpali amụ ọda na-ewu nwụrụ so na ịnọla a na-ekwu I don't know who is the next in agenda because it's something that is biblical everywhere na akwụkwọ nsọ kamara the only thing bụ prepare yourself prepare your mindset because after death there is what judgment ọ ebe anyị na-ekwu ọ matara ele onye ahụ si nwụọ ọ matara mgbe o gburu mmadụ wee nwụrụ ebe onye zuru ohi jere bụ ebe onye kwara iko na-eje ebe onye gburu mmadụ jere bụ ebe onye mere gịnị onye si na asị na-eje sins are equal before who? God. Whether igburu mmadụ ishiri asị iji mmadụ agba asịrị ha niile bụ njọ n'iru onye ịnwụrụ ike onye ji egbe gbuo ojere bụ ebe onye shiri asị na-eme gịnị so ihe m na-ekwu bụ na igwe niile mejọ gịnị gaje n'ụzụ ịlakịgharị amosu rie amagba one day you will die and face your creator ohuchi ahụ keleghị ikele m kele onye nwụrụ anwụ se ka ị bịara ba ibe nọlụ malụ na mmadụ ibe gị ka ị bịara ịkwa maka na one day ele eshikwe gbakọ ka eshi gbakọrọ mụ n'onwe somebody shout amen. Na Ecclesiastes isi ịtọ site na amaokwu nke mbụ ruo na nke ịtọ woman of God gụọ ya na nwoke nwa ji wedili ashim ya weta igwe na-ekwu okwu amazi m ele aya akwụ ụgwọ nke anyị iche amen chekwe amen. There is a time for everything and a season for everything created under the heaven. A time to born, a time to die, a time to plant and a time to uproot, a time to kill and a time to heal, a time to tear down and a time to build, a time to weep and a time to laugh, a time to mourn and a time to dance. Hallelujah. Amen. If God had an akwụkwọ nsọ n'ime dịrị ihe ọbụla na-eme n'ụwa na enwere oge eji amụ nwa oge eji amụ na oge eji ebe akwa nwa oge eji enwe aṅụrị na oge eji eme ihe niile dị iche iche nọ n'ụwa ịbụrụ ọba anyị nọ na season of ọka ebe ọ bụla ije ọ bụ gịnị ọka na ube here and there this is the season o nweta ma ọ ga-eluzi isi hei mbụ na ata azụ ime nwata abụọzi ya bụ na oge emego gịnị ọ gago ele ahụ ka ọ na-egịnị ka ọ dị o nwere oge nwaanyị ga-elu elebi ya na be nne ya nna ka iri ka na ibe ndị ọgbọ ga-emego gịnị ọ arụchago dị jee weli ọ ya bụ na oge ọ ga-eji nụọ dị emego gịnị ọ orugo wee mee gịnị garuo mmiri mgbe niile ihe ọbụla na-eme na gịnị n'ụwa somebody shout amen. Nka na-ekwusighị ike ụfọdụ gbara adreesị ụfọdụ gwọcha kie n'elu mana ọkpụtọ nkịta ebe asịsị jebekene n'elu na-ewu ikotuo ya ka ebe a na-ekotusiri eche m ịchọ ọzọ ịnwa ahụ ịhụrụ na ndụ ọdụ azọ gịnị ọdụ ọzọ ihe ụtọ chimekere ihe ka ya na gịnị ka ya jewere ọnwụ na ya na-ezu ike na-ewu na-eje ka nzuzu kwuo somebody shout amen. So ihe anyị na-ekwu bụ na oge tụrụ ihe niile na-eme na ụwa ele ọnwụ na-esi nwụọ ọnwụ bụ gịnị ọnwụ. Hey, I guess I'm talking to somebody. Ilo ni issue where me gini where nwuru. Ila ki go do na akwa you where me gini. Onwu bu gini onwu. And in make enu mana. To cease what?
na-emeke enume na enwuru 6 feet ụfọdụ sef na amamọ 4 or 5 onwoke shikelibe ejewele otego imechere nwụọ. Somebody shout amen. Onye na-asị imechere nwụọ ka ya emechekwa mee gịnị? The only thing bụ na ọ nwere ike ọsọ iji jere kene na ya na-eme gịnị mana nke nne bụ na ọ ya emeche ndị ya na-ewu. Somebody holla amen. Ọ lakịrị ya ọ ya lakịrị ya maka na onye nọ n'eluigwe kalili okwu ome gịnị okwute. So na ibe anyị na-ekwu bụ agbacha ọsọ na o nwere ebe a na-eme gịnị agụma. So dozie ụzọ gị nwanne nwoke nwanne nwaanyị onye ọbụla ele nna agwa ka nna agwa onwe m onwekwa onye nkịtị chukwu anyị agwa akpọbata nne n'igwe na mprichiche mana ma anaghị eme nne aha maka na onwere na-eprichiche na-emere gịnị na-emewe ọzọ. Onye ka m ji like ọsọ that is a God of what? Righteousness, and he can never behold iniquity and do what? It doesn't matter whether you are reverend or bishop or prophet or whatever you call yourself. What matters, are you a holy or righteous Christian? N'eluigwe na-ewe a na-eje enwekwu n'ụka na-ewe enwere nke bụ nke ndị Pentikọstal ma nke ndị Penteradikal ma ọ bụ nke ndị ụmụ ogbunu ma ọ bụ nke ndị ụmụkwa ma ọ bụ nke ndị Enugu steeti. Ibe enwere bụ onwe eluigwe na onwe ọkụ mmụọ. Can somebody shout amen? So ibe chọrọ ịgwa gị bụ na ọnwụ dị ire ana alaeze eluigwe ma gịnị anya na amala ose taa anakwa m ekwu ka ọ dị ụtọ ka mgbe na eziokwu ịma na ọ naghị eme gịnị ọ naghị atọ ụtọ. Ọ bụrụ ibe iredị mana ibe anyị na-ekwu wepụkara ya bụ aka enwe n'ome. Hey, tupu o mee gịnị ọka na-asa enwe mana ibe anyị na-emezi ibe bụ na ọka dị azụ asa enwe ibe anyị na-asọzi bụ gịnị ajọ ire. Onye bụ ajọ ire ya sị na ire nke tụfie akwa na ọjọgbu onwe ime ya ele ahụ ọdụrụgụ na mma dụrụ ụmụ gị maka na ọ bụ mkpụrụ aka ome gịnị rụtụ ya bụ mma na ome gịnị. Hey, biko ndị Abakaliki na ibu na-ewekwe n'iwe ebe ọ bụla ijere sị hey tụfịa akwa onye Aba dị iwe hey gbawa akwa ọrụ onye metere o wee zuo ndị ọzọ. Ele ahụ onwe mgbe m nọ na Aba Port wa Taraba ka nje English, no permission. Say, my Father, my Lord. My Father, my Lord. It's not of yours. As I pray. As I pray. In the name of Jesus. In the name of Jesus. Let that case be settled. Let that case be settled. Every problem. In my family. In my family. That I have refused to end. For years. Because I am here today. In the name of Jesus. All you have problems. Hear the voice of God. And be settled. Say in the name of Jesus. That are meant to come my way. That are meant to come my way. That are meant to come to my family. That are meant to come to my family. I connect to you. I decree by power by fire. I decree by power. I receive you now. I receive you now. I receive you now. Say as this month is about to end. As this month is about to end. In few days to come. In few days. It will not end with my life. It will not end with. It will not end with my family members. In the name of Jesus. Any power assigned anywhere to end me this month of July, you are a liar. In the name of Jesus, I shall see the end of July. If you believe it, shall settle. I pray for someone hearing the sound of my voice this hour. In the name of Jesus. Untimely death is not permitted around you, around your family. For the word of God in the book of Psalm 91 verse 10, he said, 1,000 shall fall at 25 and 10,000, but it shall never come near thee. In 11 he said, only 10 eyes shall you behold and see the reward of the wicked. In 12 he said, I have given my angel charge over you, in order
shall it be. Because you have gathered in order to cry and to join this family to weep. From this moment, every cloth of sorrow, every cloth of money, the Lord is burning it on fire. I declare it set on fire. I declare it set on fire. In the mighty name of Jesus. And I pray for someone hearing the sound of my voice. I connect to two grace working already. Under the mandate of heaven. I declare any order that have requisite sacrifice against your life this month. I declare let that altar be roasted and be shut out by fire. In the name of Jesus. Whatever you have been seeking for years, all your secret prayers that are yet to be answered, by the power and the grace in the name of Jesus, I declare receive an answer. I declare receive an answer. In the mighty name of Jesus. Anyone here that have already agreed to surrender totally to God, I ask whatever is your heart desire, may the Lord locate you. May the Lord locate you. In the mighty name of Jesus, may the Lord visit every heart here that has still hardened in order to receive the word of God and to welcome it. Because the Bible makes me to understand that the mention of that name Jesus Christ, whatever is on the earth and under the earth, even in heaven they shall bow. I decree power of the Holy Ghost to take over that soul now. In the mighty name of Jesus, you're going out from here after this burial. We'll be going out of poverty, out of sorrow, out of sadness, out of problem in your life and your family. In Jesus' name. If you believe, shout a better amen. May the Lord bless you all in Jesus' name. Without you, there is no possibility on this earth. It is your word that caused the reality of this earth. Therefore, Father, I join my faith with the faith of woman of God here. Under these two grace and the Christian here, I pray for your son this hour. And as I'm praying also to the family, that the hand of the Almighty God will continue to rest on this family. The hand that maketh a way where there is no way. The hand that gather back peace. The hand that defended a man physically and spiritually, which is the hand of the Almighty, begin to speak on behalf of this family in the mighty name of Jesus. Through these burials, celebration or ceremony, I decree, O Lord, may the peace of this family be gathered back. Amen. In the mighty name of Jesus. Amen. And I pray for each and every soul in this family, that from this moment, because the hand of the Lord has rest upon them, they will begin to work according to the plan and purpose of God for this family, in order that the real originality of God for this family will begin to shine and go far. In the mighty name of Jesus Christ. And I come against powers under assignment or on assignment against this family, in order, Lord Jesus, for them not to be what God wants them to be, in order not to be, Father, the real identity that God has been made from the beginning for them. From in the beginning, the Lord said, let's create man in his own image, according to the book of Genesis 1:26. And in that image of Christ, he has a purpose, he has a plan, in order that this family will walk in his real direction. Therefore, Father, any power, any authority scattering the real direction of God in this family, after today, I decree they shall never have upper hand in this family anymore, in the mighty name of Jesus. And I pray that untimely death will never have authority over this family. Let this one be the end of untimely death. They shall grow and have gray hair, in order to die at the age agree with God in this family, and not the age agree by powers of darkness. The reason why Jesus died at the age of 33.5 years is in order to end premature death in this family. Therefore, powers working as premature death in this family shall not stand anymore. After this prayer, I decree whatever they have lost for years, they will begin to gather it in a double fold. In the mighty name of Jesus, may their doors, international and local, be opened by fire. In the mighty name of Jesus, I declare, is there anyone in this family that is not well, that is under influence of sickness or in the bondage of darkness? Through this prayer, as we pray this hour, let that person be healed and be released from that bondage. In the mighty name of Jesus Christ, every chain of darkness working against this family, after today, you will never have upper hand anymore. In the mighty name of Jesus.
plans of the enemy. For the Bible said in the book of Isaiah, Lord Jesus 7:16, he said, they shall gather, but their plan shall never stand, neither shall it prosper. I declare every plan and agenda of darkness over this family from today shall not stand and shall not prosper anymore. In the mighty name of Jesus. For in Lamentation 3:37, the Bible says, who is he that has authority to speak? And it comes to manifestation when the Almighty has never spoken. Therefore, every agenda of the enemy, concluded agenda, spoken agenda of as many as they have gathered here in order to support you, may they never lack support. Whenever they need help, oh Lord, answer them in the mighty name of Jesus. I cover this family with blood of Jesus, and they here representing with the blood of Jesus. I decree that you come back in peace and you will return peace in peace. Any power that wants you to return in pieces shall not stand. Your life shall not end after this celebration. Anything that wants to end you before November 28th after this celebration, it shall not stand, neither shall it prosper. You will never pay for food after this prayer. Any power that wants to frustrate your effort after this prayer in order for you to pay for food, I command that power to be roasted. In the mighty name of Jesus. May the Lord protect your going out and your coming in. Your day in, your day out is blessed. In Jesus' name. You shall live to fulfill your days. You shall not die before your time. As I speak, so shall it be. May the Lord surround you with a wall of fire as he surrounded Jerusalem on that day in the book of Isaiah and Zechariah 1, in the name of Jesus. Thank you, Holy Ghost. In Jesus' name. So shall it be. Amen.
Awka Igbo n'ụlọ. Awka dọkị Igbo n'ụlọ Awka. Lebarisa. Mana ekele Germany. Ekele Ijie ndị na-abụ Falawe. Agụeze. Chika Obi. Ọzọ eji amatụ. Ada n'ugbo ebonu. Ọzọ eji amatụ. Ọzọ eji amatụ.
Ugochukwu ọgọdụka akpịrị iwe ka anyị donu ilabuchi ihe alụkwacha Jesi ilabuchi chụgharị n'izu mụtampụ my people ihe bụ mgbe bịa n'iru ka abụghị ndị nso ọhịa osu iyi na anyị nụrụ ihe mee anyị mara ebe esi edewe ọnụ n'ukwu ma na-ede ego ọnụ na-ekwu ego si ọkụ emere emewu na mgbanyị anyị na o mere ahịa ebe anyị anyị wee sị ka anyị gaa kelee unu na o metụrụ ime metụ anya na o mere ga eme na ọ bụ ka anyị were ejiji sobe ndị mmiri a na-anwụ ya si anaghị atọ ụtọ atọrọ anyị ụtọ mana Chineke emegere otu wee bụrụ uche ọ uche ka anyị na-ayọ bụ onye na-ele chi na wee anyị asị na uche bụ Chineke bụ n'elu matara nke uche na nke uche mmasị ka anyị na-achị unu ndo na anyị na onwe anyị na-edukwu ndị ọga anyị dịka anyị chekwana na anyị si n'ụlọ lọrụ anyị mara ụlọ ga-abịa maka na ezi anyị bụ ezi mmeri ọ bụ ọzọ eze nkụ ezighị ego n'oge so na ha mana ihe metụla emetekwuru unu wee ibubo ga-agwụ kwukechechimawa anyị ji mekwuru dibe na ihe a na-ekwu na ọzọ azị eme anyị ga-amụpụ na mụpụo na anyị ga na-aka nka luo 100 asị na-akpalikwa m n'aha Jizọs ụgharịsị ụlọ Chairman Umukwa village, Chairman Awka, Awka Ward 4.
ibe a na-eme ibe n'ụbọchị taa bụ ọ bụ nwanne anyị nwoke bụ Ugochukwu Arinze ọrịa ka a na-akwa n'ụbọchị taa anyị ji ka anyị mezuolie usoro omenala dịka ochi wee do ọba anyị Awka ọrịa ka anyị na anya ewu mgbe ụmụ ikolobịa na-azụbagharị na-agbagharị ya na-ekwe mgbe gboo ọgbụgba ụta ọrịa ka ọ na-abụ emechie mgbe ma na-akwago mmadụ ụbọchị taa gachazi aba o mee ụbọchị n'one ma one agụ asaa wee wuli ahụ na-emefu ibe eji maka Ugochukwu abi? Yeah, Ugochukwu Arinze. Okay. Nke ọ na-akwa n'ụbọchị taa? Yeah, ya ka anyị na-akwa n'ụbọchị taa. Kedu elishu mmadụ ike kọlụ m obere akọ gbasara ya? Amaala m ya mgbe ọ ka na-etolite asị nwatakịrị na-agba mbọ na-etinyekwu uchu n'ihe ọ na-eme mana ịmago n'ele ebe ụbọchị ala ọ nara abụ ọ bụrụ ele echigbo eche ka ọ na-adị na ọnwụ bụ olukwelibe onye ọbịa ka anyị ji wee njekwuru ụdị ụbọchị wee nụ na ya bụ Ugochukwu rafụ wee chi ga-emejuolie usoro omenala. Kedu ekpere na-ekpere onye na-akwụ ya n'ụbọchị taa na-ekpere na-ekpere famili ngwụrụ a n'ụbọchị taa? Ekpere na-ekpere ezinụlọ ya bụ na-ekpekwuru ụmụ ụkwa niile maka na ọwa anyị niile ka iwe mere ọ bụrụ sọsọ ezinụlọ ya ka o mere ọ bụ ụmụ ụkwa niile ka maka na ọnwụ ikolobịa na-adụ njọ ibe anyị na-ekwu bụ ka atọ wee nwụrụ mana ebe ọ bụ na ọdụgele ebele na-ebe ewu na ụdị ahịa azị abịakwute anyị achọzi ọnwụ ikolobịa anyị si n'ụpụta azụ ya ga-aga irue mma na irue ya aga ụpụta azụ ya mma wee na-achị na ezinụlọ ya onye nwanne ya nwoke wepụtara oge wee wepụta ego wee tie wee kwawe ya na ọ kwacha anya na ọ ga-akwata ihe ọma ọ na-agharịwakwa n'ibe ochi maka ama m na ọ nọrọ n'ụlọ ruo ezighi etigoli wee n'ihe ọbụla o wetara wee na-ewenete ya n'ụlọ wee na-achị na obodo anyị bụ ga-agụrụ n'aha Jizọs. Ndị nwere na-eso were chi ka Chineke mezuo dịka isi okwu n'aha Jizọs. Ndị mere na-eso ekelekwe gị ka anyị mata onye Igbo. Aha m bụ Nwobele Umeọka, onye third in command, onye nke ịtọ n'ike ebube nnakụzi mgbe o lụrụ owu arọ owuwe nnukwu na sekọnd onye napụtaba bụ Aroma mọlụ okwu ya bụ Aroma Fadefis ya bụ nke ịbọ so m onwe m mana ọ mụ na nwa m ụgbọ ya n'ọba ndụ Aroma nọ ndụ nnakụzi agwụgwọ na anyị na-eme olulu owu arọ so Aroma bụ mụwa sekọnd kọmand bụ anyị mbụ nọ ndụ so Aroma arụrụ ya wepụtara so elenụọ iwe asị ike ebube nye m anyị na-eme iwe metara Ugochukwu iwe nnekwu ka chairman anyị na-enwe ma anyị bụ okenye nke agụ nka so ka ijete na chairman na-achị ike bụ n'aba a na-ekwue igodoma mmụọ n'okwu ozugbo bese onye bụ chairman na-achị Ebucha ekenekwa ngiri nne o dịka ka anyị mata onye bụ ya na ibe ọ na-emebe n'ụbọchị taa. na-eme tata bụ nwanne anyị nwoke ka anyị na-akwa
Mr.Ugochukwu Arinze. Anyị na-akwụ ya na mkpụrụ obi ezu ike na ndụkwa. Ile ebe anyị ebe nọka awụ ụmụnne ya ụmụnna anyị onye na-enye ụmụnna anyị. Ma mụrụ aja ka asị anyị mgbe. Si nso otu anyị nọ, ezigbo ekpere. Ese onye na-ebi anụ. Ihe na-anọzi ebe ọ nọ. Friday na abịa ọ ga-eme anyị agba asaa seti ya n'ọrụ obodo abụ na akwatutu elu osisi so na ibe anyị na-ayọ bụ ka ezinụlọ bụrụ ozugbo nwanne anyị nwoke akwara okwutu azụ ya mana dị elu ya ọ nọ na-ewu anyị uwe ọrụ anyị ụgwọ ọma na bebo anyị bụ ndụ nọ ndụ wee bụrụ ozugbo ebe akụ akụrụ enwe enwe nwanne nwoke kwali ya n'ebe ejike ọ ga-abalị ya a sị na ozu siri isi na nwanne na-atapụ wee sị na nwanne nwoke ọ ga-akwụ ya o soro ndị ụmụ bịara m maka na ụlọ akwụkwọ izu agụlọ ọnwụ ọnwụ ike obodo iwe ọ bịa bụ ike akwa anya o soro ndị ụmụ bịara m ndị woli na-esa uche gị ibe niile wee na-eche ka Chineke mezuo dịka isi ekwu n'aha Jizọs emeri n'esa o nwere ya otu nkwele Arinze ọ bịara ịka onye isi kpa Arinze ba ọ nago nkara adụrụ ya so onye nchekwa onwe onye na-esokesi ya ike bụ nọ iwe onye na-esokwa ndị woli na-esa so dịka iwe chairman anyị kwuru eziokwu ka ọ bụ anyị bụ ụmụnne ya na ụmụnne ya dukọtara ebe wee nọlụ wee kwa ya wee duo ya wee na-ekene nwanne anyị nwoke wee ji ike tụlalụ anyị akwakwana nwanne ya nwoke anyị wee na-asị ka akwali ya ka Chukwu wele ndụ na arụ ike wee ji anya mma gekwu anyị nwa na onwe anyị bụ ụmụnne ya mma ka a na-ese eti ya n'ụlọ anyị ji ndụ na ihe dị mma wele abata n'ụlọ na anụ ya n'ahịa iwe anyị na-ekwu ndị woli na-esa dị na ya lugo ekenekwa ngiri nne ndị wo amara ka ọ na-etu gị machi na-eme ibe nnekwu ime anya ọmụnna kwuru okwu ọ bụ ike mmadụ bụrụ ike anyị ka a bịa n'olika onye o mere omena na Awka onye amụrụ arọ n'asa achọ onye ahụ arọ n'asa abụghị ya Awka na-akwụ ya na nke nnukwu okenye ajụkwa m ndị mmadụ achị n'olugo 20 something anyị akwago ya taa ọkwa na-akwụ ya ọ bụ n'aba ike ebube ya bụ nna kụzuo na Rome ndị ụtọ ọmụlụ ame n'elu omenala Awka ji wee du ọrụ n'ike m nna kụzuo na onwe ụtọ ọmụlụ dewego unu na-enwe na Rome na onwe ka nọ ndụ Rome adụrụ ya ọ na Rome ọ ga-abụ ike ọ na-ekwuda na ele agwa Ugochukwu ọ ga-ewetele ezinụlọ nsọpụta Arinze ibe dị mma
wutele ndube nsọpụta Arinze nwoke dị mma dị na ọganihu dị mma ogologo dị mma ego oyibo ọbụrụ sọ nke eji alụ ụlọ ọbụrụ nke eji eche n'akpa ọbụrụ nke eji alụ ụlọ tensori bi ọ ga-abịa ebe n'aha Jizọs apụtabụ mgbe ndị ụka na-ekwu okwu na-ekwu obodo onye aghara anwụ anwụ onye ga-anwụ anwụ ọ nwee ga-anwụ n'egbe nwee ndị ga-anwụ na poison nwee ndị ga-anwụ na choke nwee ndị ga-anwụ na ọlaba oteterezi ibe a na-ekwu na anyị na-anwụchu na nwụchuo nsọpụta Arinze ada-anwụchu anwụchu anụnwa gbagwa ụgbọ mgbochukwu adịgwa nwụchu anwụchuo ibe ike ahụ ochebe ya soro tupu na-agbalị ndị be nsọpụta Arinze nsogbu na-agbagbo ọgụ na mmụọ anyị nwa bụ n'ike ebube ọrịa elu anyị Arinze niile ndị ike bụ niile ụmụkwa niile Awka niile Naịjirịa niile onye chụwa edom ya chụta onye chụba dom ma Chukwu kpọdụ onye ahụ ichi na ndụ onye kwu na ụmụ obere ọmụọka ya gosie ihe eme taa ndị aka gosie ihe ka ọ bụrụ ibe onye omega na-ata ibe ga-ama ọrụ na be nsọpụta Arinze ba Arinze niile ba ike omume niile ba ọmụgwọ niile ba Anambra niile ọmụ Igbo niile n'aha Jizọs otu ọbụla atụrụ m obere ọmụọka otu bụ obere nke Ejike Arinze nwa nzọpụta Arinze eze nwere ibe a na-etu ya onye a na-akwa tata n'ụwa bụ Ugochukwu Arinze onye ntọrụ jiọkpala anyị onye atọrọ mụ na-esote ya so asị m na ọ ka nkwụ anya nke tata ka o jezuo ike ọnwa ebe ọ na-ekete na mmụọ ka o solu kote oke so anya mee nji shika nkwụ anya maka otego aka akwara ya na ụmụ nwa shi na mmapụ ya ọ bụ na akwara anya kele onye ọya dị ọlụ ụmụ nwa ya akwụ ya ọmụka ya akwụ ya na nwa ka ọ dị ọlụ nwere onye ọ na-eche so ọ ga na-eme tata mmemme a na-eme today ibere mma ọrụ nwanne na-emere nwanne ka imere nwanne gị onwe na-eche ka Chineke na n'okpuru obi na ndụkwa ọ na-eche ebe isi o weta ego na akwụ nwanne gị nwoke n'ụbọchị taa Chineke ga-etinyere gị mmaji pụrụ mmaji n'aha Jizọs nne biko achọrọ m ka ịkọrọ m obere akụkọ gbasara nwanne gị nwoke mgbe ọ nọ ndụ obere akụkọ inwe ike ọ gbasara m nye na mgbe ọ lapụ elu ọdụ gị mbọchị ahụ elu obi gị mbọchị ahụ akụkọ ma akọrọ gbasara ya bụ Ugochukwu bụkwana ezigbo nwanne m nwoke ọ na-eme nwanne rinne ezigbo nlelete mmadụ bifo ọ rapụ o jiri famili akpali ya mụ ọ na-ewelite n'ụlọ nweta owelite n'ụlọ mmachi na ezigbo mmadụ ka ọ bụrụ ajọ mmadụ ọnya ka ọmụ ya ka ọmụ so
masị na ezigbo mmadụ ka ọ nara eme ajọ ihe. Ka Chineke na n'okpuru oge na n'aha Jizọs. Onwe ekpere na ọ pụrụ iche ị ga-agwa famili gị n'ụbọchị taata. Ekpere ma ị na-agwa ndị famili gị, ndị ezinụlọ gị, elu nche akwa ụmụ nwanne gị n'ụbọchị taa. Ụmụ m nọ ife ibe niile mana okwu inwe ike ngwara ya na okwu ndụmọdụ inwe ike ndụrụ. Ekpere na-ekpele ụmụ nwanne m my family abụrụ ihe ọzọ. Ka echekwacha ozu nke taa ezighi etiwa ajọ ibe ya ama mmekuzikwa ọzọ na kọmpani eze nwelibe nzọpụta Arinze ọ kọmpani mba Arinze na ajọ ibe ama mmezikwa ọzọ, mmadụ ya anwụzikwa ọzọ na ezi ya etiwe. Onye nwere ego ya enwe ego, onye amụrụ nwa ya amụ nwa. Ọganiru ya na-eso anyị, ọganiru ya na-eso anyị. Ezigbo ibe ya na-eme na famili, ọ bụrụ ajọ ibe. So ya ka nshi ka mkpe dị ekpele n'ihe nke a na-eme tata ọtọka ọmanaricha. Today, in fact, today is my happiest day. Water can she have where? So also ekpele ma n'onye n'ebe. Ndị ọrụ na-esawo ka ịgwa ka ọrịa Chineke ga-emezuru gị echi obi gị niile ịgwacha ụzọ n'aha Jizọs. Amen. Thank you very much. Thank you, sir. Thank you. You're welcome. Ịlọkọta misi ngala ihe eme n'ụwa